Mike Ejeagha bụ the boss. Onye na-ekwetere bụ a curse. Egwu na akụkọ ifo, sụọrọ m ya n'Igbo. Mike Ejeagha bụ the force. Abụ m onye Igbo to the core. Bazini Amechi si na ndị carry cross. Maka the way I dey hustle and the way you dey hustle, my guy, no be issues to discuss. Since m bịara Lagos, I dey work. Onwere onye mepere m to job. O kwesịrị onye Igbo fụ onye Igbo full competition, man, that shit really need to stop. All this hatred bụ the effect of the war. Anambra na Imo, Nigeria si war. Enugu na Ebonyi bụ ofu before, mana onye chọrọ ịlụ nwanyị lụbazi war. Ọ ga-adịrịrị gị mma. Ị ga-ejeje na-abata abata. Ife ọbụla ị na-eme, ya bụrụ na aka gị dị ọcha, obinigwe ga-agọzi the world. Ọsẹ bụrụ wa wepụla anyị war. Ọsọ ga-abụ afa my son. Ife anyị na-ayọ Chukwu bụ ka o debe anyị ndụ, nye anyị ife niile anyị na-achọzi and more. Ọ ga-adịrịrị gị mma. Ị ga-ejeje na-abata abata. Ife ọbụla ị na-eme, ya bụrụ na aka gị dị ọcha, obinigwe ga-agọzi the world. Ọsẹ bụrụ wa wepụla anyị war. Ọsọ ga-abụ afa my son. Ife anyị na-ayọ Chukwu bụ ka o debe anyị ndụ, nye anyị ife niile anyị na-achọzi and more. Anyị ncha bụ mmadụ nwanne, nwụrụ ebe osu nsibido ikwu eziokwu ka m na-ekwu. Everyday adị abụ April Fools. Anyị ga-ajụ governors anyị what they do. Anyị ga-enyochakwa n'onwe anyị. Ifeanyị akpọkpukpe pope anyị. Ebe ọ bụ na ị nọ, Germany to China, ị ga na-echetakwa the code anyị. Onye Igbo na-agba mbọ ụlọga from Okada to a phantom governor, and your people never smart up. Be not in power and your people never charge up. Che wo arụ ya gba mma gị, biko, ka ebe ọ ga-eje afịa anyị gbara ọkụ, biko, ka efe anyị ga-ere ya nete n'onwe anyị anya malụzienụ nwanne anyị were ịfụnanya na udo na-eme ife anyị na-eme. Ọ ga-adịrịrị gị mma. Ị ga-ejeje na-abata.